otu ahụ jikọrọ mba dịgasị iche iche nwere na mpaghara ndịda mba isi ojii bụ otu ECOWAS ekwupụtago njikere ha dị iguzobe otu gbanụgbanụ ga na-ebu agha megide nsogbu ndị isi ekwu ọnwụ dịgasị iche iche na-echere mpaghara ahụ aka mgba. Ọ bụ nnukwute onye isi na ya bụ otu ECOWAS na ngalaba na-ahụ maka okwu gbasara izu okwe ndọrọndọrọ ọchịchị, udo nakwa ezi nchekwa bụ Ambassador Abdul Fattah Musa bụ onye kwupụtara nke a n'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja gbasara ya bụ amụma nke gbadoro ụkwụ n'izu okwe ndọrọndọrọ ọchịchị ịkwalite ezi nchekwa ma hụ na enwere gburugburu dị larịị na mpaghara ka ekwi ajide kọrọ gị ka nzukọ ahụ si wee gaa. Onye kọmishọna ahụ kwuru okwu maka ọtụtụ ihe na-ebute ụjọ nke gụnyere enweghị ihe eji enyere ndụ aka, ezi ọchịchị, nri adịghị na ọtụtụ ndị ọzọga sịrị na ECOWAS na-eguzobe nchekwa na mmiri ka e wee kwụsị inyogo ụjọ. Onye nnọchite Musa sịrị na mkpebi a bụ maka mkpa ọ dị ịkwụsị ụjọ na-abawanye kwa ụbọchị na mpaghara Sahel site na ịkụziri ndị ntorobịa bụ ha na-adaba n'aka ndị ọ kpọrọ ndị na-atụ mgbere ọchịchị. O kwuru na afọ 2023 na enwere ọgbaghara dị 3,500 nke butere ọnwụ 9,000 ma kwuo na Burkina Faso agbafego Afghanistan n'ihe gbasara ụjọ. Kọmishọna ahụ kpọkwara oku ka enye ụmụ nwanyị ogogo ruru ha n'ọchịchị ma kwuo na ọ bụrụ na enyeghị ụmụ nwanyị ọnọdụ na agaghị enwe ezi mmepe n'obodo. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.